Ma ji eji chụọ aja anwụghị anwụ, ya epu ome. Ndị Igbo dị ka ji eji chụọ aja, kama anyị ga-anwụ anwụ, anyị epu ome. Biko gee ntị otu nwa bekee si mebie omenala Igbo site n'iji ọkpa okwu ọnụ na omume. Ọ na-atụ ha n'anya na omenala Igbo wụ ihe laghachiri azụ n'oge dịka ugbu a. Ọ na-atụ ụwa n'anya na ihe niile mere ndị Igbo, ebe ndị Igbo nọ ugbu a, wụ ihe na-eju ụwa anya, o doo ha anya. Isiokwu m n'ụbọchị nke taa bụ agwụ nsi. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Otu ihe ọjọọ mere ndị Igbo bụ na ụbịam na-eme omenala Igbo ka ọgaranya n'ala Igbo. Otu mkpụrụ ọjọọ nwa bekee kere n'ime onye Igbo bụ na ọ naanị ihe isi ike na ụbịam wụ ihe na-akpọghachi ya n'omenala nna ya. Nke ọ bụla ị hụkwara n'ime omenala ọtụtụ mgbe, ihe ọ bụla mere Chukwu agọzie ya n'ego, ma omenala Igbo aghọghị ihe ọjọọ, ya ghọrọ ya ihe ochie. Biko, ozi a si Abịa, ọ na-eme mmanwụ ka nka ya alaala Abịa. A sị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ agwụ nsị. Chi abọọla, taa bụ afọ. Anyị ji ọjị n'aka na-asị Chi kere Igbo dododo, biko ka afọ nke taa fọtara anyị ihe ọma. A sị afọpụrụ anyị ụchụ, fọpụ ekwuru, fọpụ anya ukwu, fọpụ ụbịam. Anyị sị ndụ ndụ, nka nka, ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụna. Anyị sị ebe ya bekpere ugo ya bekpere nke si ebe ebila ka nke ụkwa ya. Anyị sị ka ọ kwụrụ mịara anyị mịara nwunye di anyị. Ihe anyị na-arịọkwa kwa ụbọchị bụ ezi akọla uche dị mma, amamihe zuru oke, ka anyị wee mata na Chineke dị n'ime omenala Igbo, na Chineke kere onye Igbo dị n'ala nna ya, na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Ka anyị wee mata ya ma fee ya n'ụzọ dị mma, ka anyị wee ka nka n'ala dịka anyị si aka na mbụ, ka ihe wee dịrị anyị na mma, ka anyị wee rie ụtọ ụwa ma ụmụ anyị na-abịa n'azụ, ugbu a na mgbe niile ebighị ebi. Ise. A sị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ agwụ nsị. Mmụọ Chineke ahụ bi n'onye Igbo na-akwa ya ka ọ rụpụta ihe eji enyere ụwa aka. Anaghị akpagide ọjị ụka. Agaziela ọfọ. Ndị ichie nọ n'ezi nna m, biko unu bịa ṅụrụ mmanya. Chi abọọla, agụpụ ụzọ agụpụ ọnụ. Anyị ji mmanya, anyị ji ọjị, anyị ji nzu, anyị ji edo. Ka anyị gọrọ na mmanya, ka anyị gọrọ na nzu, ka anyị gọrọ na edo, ka anyị gọrọ na ọjị. Anyị sị unu bịa, onye a kpọrọ ya kpọ ibe ya. Otuto na ekele dịkwara unu. Aga m anwakwa anwa na ndụ m were otuto ruru unu nye onye mba ọzọ. A na-eme ya eme maka epupụsị onye a mụrụ ya mụta ibe. Anyị sị ka arọ ọma anyị pụta ihe, nke ọjọọ ya soro ụlọ. Ọ bụrụ na ị nọrọ gaa anụ na onye China rụpụtara ụgbọala na-anaghị eji mmanụ agba, ị kwesịrị ịma na ọ bụ agwụ. Ị nọrọ gaa anụ na onye India rụpụtara ụgbọelu na-anaghị eji mmanụ aga, ị kwesịrị ịma na ọ wụ agwụ. Ọ bụrụ na ị nọrọ gaa anụ na onye Vietnam rụpụtara ụgbọala nne m ọgbado n'ala ya efetu efetu, ị kwesịrị ịma na ọ bụ agwụ. Agwụ sokwe n'ihe Chineke ji gọzie onye Igbo site n'okike. O nwere mmụọ ahụ nọ n'ime onye Igbo, nọ na mmadụ, na-akwa ya ịrụpụta ihe a ga-eji nyere ndụ aka, maka na anyị nwa mmadụ mma nke ndụ. Mana otu ihe ọjọọ nwa bekee mere onye Igbo wụrụ o mere ihe niile dị indigenous to ndị Igbo aghọ ihe ọjọọ n'anya ha. Nwa bekee ghọgbutere onye Igbo na ihe niile dị n'ala Igbo tupu ha abata na ha adịghị mma, na ha wụ ihe jọrọ njọ, rụrụ arụ, na ọ naanị nke ya nwa ji bịa wụ nke ga-adị onye Igbo mma. Ọ dịghị otu ngọzi Chukwu na-ejighị gọzie onye Igbo ebe Chineke kere onye Igbo site n'okike. Mana ọ bụrụ ha na anyị ga-alaghachi na ihe ahụ niile Chineke nyere anyị. Ọ bụrụ na agwụ mara gị n'aka, chọpụta agwụ mara gị n'aka, rụọ agwụ ka ị bara onwe gị uru ma bara Igbo uru, ka ọ wee dịrị Igbo la mma. Oji ọfọ kelere Igbo. Ọ pụghị ma ndị Igbo ji nke ahụ Chineke nyere ha n'aka kpọrọ ihe, mata na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo, ọ gaghị adịrị Igbo la mma. Ozi a si Abịa. Igbo mma mma nụ o.